Unu ga-afụ nnukwu mmadụ bụ Obi Stili, the chairman Obioma Development Forum, ya na nnukwu mmadụ Omeihe Ukwu TMT, ee, ka ha na-apụ na the Community Primary School Obioma. Ọ tata ka e liri igwe ha.